أعوذ بالله من الشيطان الرجيم. N'aka Chineke ka m na-agbaga izere ekwensu abụrụ ọnụ. وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واسمعوا قالوا سمعنا وعصينا وأشربوا في قلوبهم العجل بكفرهم قل بئس ما يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين. Cheta mgbe anyị gbara unu ọgbụgba ndụ wee bulie ugwu ọnọrọ na-efete efe elu isi unu, anyị asị unu jidesienụ ihe anyị nyere unu ike ma nụrụkwanụ ụka. Ha sị anyị anụla wee nupụ isi. Mere ka ofufe nwa ehi tọọ ha ntọala n'obi n'ihi ekweghị ekwe ha. Sị ha ihe okwukwe unu na-agwa unu ajọka. Ha sị na unu kwere ekwe n'ezie. قل إن كان لكم الدار الآخرة عند الله خالصة من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين. Sị ha ọ bụrụ na ụlọ nke ikpeazụ bụ sọ nke unu ghọta ụmụ mmadụ ndị ọzọ rịọnụ ọnwụ. Ha sị na ọ bụ eziokwu ka unu na-ekwu. ولن يتمنوه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين. ha emekataghị rịọ ya n'ihi ihe aka ha kpatara ha. Chineke bụ ọmazuru ndị ọjọọ. ولتجدنهم أحرص الناس على حياة ومن الذين أشركوا يود أحدهم لو يعمر 1000 سنة وما هو بمزحزحه من العذاب أن يعمر والله بصير بما يعملون. ị ga-ahụ na ha bukarịrị ụmụ mmadụ ndụ nke ụwa n'isi karịkwuo ndị nwe chi ọzọ tinyere Chineke. Ọ ga-amasị onye ọbụla n'ime ha ka enye ya ohere ka ọ nọọ 1000 afọ, ma ya bụ ọnụ agaghị eme ka ha lafere ntaramahụhụ. Chineke na-ahụcha ihe ha na-eme.